Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụlọikpe ukwu etiti enyela iwu ka David Mark na Rauf Aregbesola kwụsị ibugharị onwe ha dịka ndị isi otu pati ADC ma nyekwa ụlọọrụ INEC iwu ka ọ ghara ịhụta ha dịka ndị isi otu pati ahụ. Nke a na-abịa dịka osote onye isi pati ahụ n'oge gara aga na Fiu Balagombe mere mkpesa n'ụlọikpe. A ga-echeta na naanị ụnyaahụ ka ụlọọrụ INEC kwupụtara aha ndị isi otu pati ADC nke David Mark nọ n'isi ya. N'ọzọ dịka ibe ya, onye minista isi obodo ala anyị Nyesom Wike efepụla gawa mba UK n'ihi nsogbu ọrịa obi. Naanị ka o mechara afọ 4 ọ katọrọ ndị ndọrọndọrọ ọchịchị ndị na-apụ gawa mba ofesi maka ilekọta ahụike ha. Ezinụlọ mmadụ 6 n'obodo Ụmụaneke steeti Enugu, di, nwunye na ụmụ 4 anwụọla ugbu a dịka ha richara nri abalị. Ndị uwe ojii anwụchiela otu nwoke ha na ezinụlọ ahụ na-azụ ala, gụnyekwara ndị ọzọ a na-enyo enyo. Ọgwụ bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.